mana eziokwu ebe anyị nọta atawo na unu n'ezi anya Akabuku Community Union Festival maka ndị na-amarọ ebe anyị nọta atawo na Akabuku Union Festival ọwa ọkọchị ebe anyị nọta ata ị na-abata ị na-emetụchi abọtụ n'aka maka na Akabuku kwadoziri na nke ikpeazụ ọ ya adumeta ata mmọnwụ niile dị iche iche na ebe ata ma ajọ ọfịa Nnewi ma mmọnwụ ndị Enugu ma nke ndị Abịa steeti mmụọ Nnewi niile nwere mmụọ Anambra niile na ebe ata ị na-abata ị na-echi ya ka nwanne na-esonye erozokwana na aka na ekwentị ọgazi Amaka 070 34 double 5 double 6 89 ana m ekele ezigbo ọkwa aka nwunye nwanne m Ọjị Ọjị wụ onye sọpọtụrụ m tata wute data wee sị na ife a na-eme tata aga n'iru wute ezigbo nwanne Ike Nwafọdụ mma na ana m ekele ụnụ na-abụ na-asị ụnụ kwadosiri ike wee kwuo na ọgazi ya ese foto tata ọ dị aja m data wee sị mụ pụta tata ka egosi ụwa a ga-esi eme ọ na-adụ mma onye nwere mgbe eji wee sọpọtụ kwa ọgazi ọ na-asọpọtụ ya maka na pụsụsi na mmetụ arụ n'ọgwara nya ụwa nwanne adịghị mmadụ n'ọgwara ele ọ na-aga ngwuru n'ezi anya ọ na-afụ ka o siri na-aga n'ụbọchị tata na Akabuku Community ha kpọrọ ụbọchị ha a na-ekwu okwu idozigharịkwa ha ọdụ afịa ka ọ dịkwa ka ọ dị na mbụ n'ọnọdụ a ka a ga-esi n'aka ka a bịa dụkwa ka ọ dị na mbụ na mbata afụkwara ezigbo nna m ochie onye na-ara ego nwanne mmadụ na-emedalụ ezigbo mmadụ afụsịrị m mmadụ karịrị akarị mkpọchọ ife kwuru ka a na-eme mmadụ kwuru n'ụlọ ife kwuru ka a na-eme ife furu efu onye na-abịara azụta oge esote aka na Akabuku ga-adịkwa ka ọ dị na mbụ Akabuku kwadosiri ike na-enepụ anya na-afụ ka o si na-eme ọha ife egwuregwu ọ bụrụ ife ụmụazụ mmadụ karịrị Akabuku Community Akabuku Community kwuru n'ụlọ na mbe ọyị ha dịsị iche iche anyị gwara Ikeman anyị jiri arụ dị nne mmadụ kwuru n'ụlọ ọha ife gwuru ka a na-eme otu a ka ọ dị anyị fụrụ ọtabili oke ọha onye nke a nọrọ n'obi ịnya obi ukwu ọ bịakwara ọ nọkwa ya n'igwe o kwukwara na Akabuku ya ekwakwa ọkọchị mesie ya ike ọtabili daalụ anyị fụrụ wee sị ka anyị mekere anyị jikere kedu ka obi dị ụtọ ata na ife ochie ọ tabiri onye nwanne na-alụ anyị fụkwara ọgba bọọlụ mana ife kwuru ka a na-eme Akabuku kwuru n'ụlọ ife kwuru ka a na-eme Akabuku kwuru n'ụlọ ife kwuru ka a na-eme onye afọ ochie mmọnwụ Akabuku nke ama bụ bifo a na-akpọ Omelegidi ochie mmọnwụ ndị Akabuku gboo ọ pụtakwa n'ọzọ ọmụọ ka a na-akpọ Omelegidi ọlụchi ife a na-eme tatawo Akabuku na-agba mmọnwụ ọkọchị
ife eji mara Akabuukwu gboo ọ mmọnwụ ọkọchị mmọnwụ a ka a na-akpọ Omelegidi ochie mmọnwụ Akabuukwu o gbukwara n'elu tata ochie mmọnwụ Akabuukwu o gbukwara n'elu tata Omelegidi ochie mmọnwụ a na-echukwa gị n'ụzọ pụrụ iche edekwa anya ụlọ ka afọ na Akabuukwu ka a na-eme mana karịa anyị fụrụ bọọlụ Uruagụ ebe gwuru ka a na-eme ị na-abata ị na-echi ya na tata aka na-ekele ọjị onye nke ji tata wee sọpọtụ ebe anyị na-eme tata onye asị anyị mere ife gaba na tata na anyị egbo n'elu na ezigbo nwanne Aike nwa fọrọ mmadụ o jiri ọdụ eme ọgụ na Nnewi anyị kelere ụnụ na-arụrụ nne n'ọrụ kwadoro ọkasị amaka anyị egbo n'elu tata na-arụrụ nne anyị fọrọ ụnụ anyị bụkwere the new PG na-arụghị nne anyị bụrụ ọnọdụ ụlọ kwuru ada wee sị ka anyị n'olu na-arụghị nne anyị sị ka anyị n'olu ka anyị marụ ife na-eme na obi ata and ife a na-eme na afọ ife a na-akpọ ife a na-eme n'ụbọchị taa Okay, I get you. Even about cultural festival. I go to that on Saturday. Even you want to come. I go to the call. I go to so much. We can take my connect in Capital. Come walk on. When I was taking I am going to get Anyway,
anyị kelere unu anyị fụrụ ụnụ n'ụzọ pụrụ iche tata na Akabukwu anyị wee sị ka anyị dikere ụnụ ọgụnụ na-akpọta ụka atọ ọgụnụ na-eme Akabukwu Carnival 2023 onye agaji ọkụ ife ọ na ha ga-aja ibe niile na-aga n'anya ebe ama na anyị na-eme ebe anyị bidoro nke ahụ ọzọ ya nke kedu nke a na-edu Ibearuka nwanne Nnewi daalụ anyị mụrụ ọ kawo na ụgbọ ọkọchị nke eji gbara Akabukwu ọnya chetakwara azụ unu na-anyụ na akwụkwọ si na-eme akwadosiri ike tata eze nwanyị daalụ na eze nwanyị na-enweghị na anyị mụrụ ọize kwuru ka a na-eme ka ọ dị ngwa ka anyị mere daalụnụ Akabukwu kwadosiri ike unu na-anyụ na akụkọ o si eme ọha egwuregwu ụmụazị tata ọ ya dume ị na-abata na-echi ya maka na adịrị na-esi tata nnekwu a na-enene ifekwụbụghọ mgbe ị ya afụ ya tata nwanyị daalụghị nne ifekwụbụghọ mgbe ị ya afụ ya tata na Akabukwu maka na daalụnụ ha nne nwanne m ndewonu ifekwụbụghọ mgbe ị ya afụ ya tata Akabukwu kwadosiri ike ha kwuru sị ochie mmọnwụ niile tagoro onunu ha ncha niile esegitetakwana ochie mmọnwụ niile esegitetakwana ebe gwuru ka a na-eme ebe gwuru ka a na-eme mmadụ akarịa ife gwuru ka a na-eme daalụnụ hinne Akabukwu gwuru n'ụlọ ife n'ube anyị ka anyị na-eme anyị fụkwuru ejensi kichin n'ebe a life and direct ife mere ejensi kichin ọ hapụ biznes ya wee nọ n'ebe a life ọ na-abụghọrọ nnukwu ife daalụnụ hinne otu a ka ọ dị ife ọhụ ya bịa daalụ ejensi kichin daalụ hinne ejensi kichin anyị kenere ya otu a ka esi eme ọ na-adụ mma ife ọhụ daalụnụ hinne anyị kwụsịrị ọnụ ebighị mmadụ akarịa Akabukwu kwadosiri ike na nke ikpeazụ tata anyịbe anyị ọ ya adume tata Akabukwu apụtakwana ọzọ mana eziokwu ife kwuru ka a na-eme Akabukwu apụtana na nke ikpeazụ a wee gwuo na tata nọ ya adume na be ha ebe ọbụla ị nọ bịaba na Nweke Akabukwu n'ebe ọ na-eme ị nọ n'ụlọ ị nọ n'Igbo bịaba na Nweke Akabukwu bịaba na Nweke Akabukwu n'ebe ọ na-eme daalụnụ nwanne m daalụnụ ka anyị kene ụmụnne anyị ndị anyị na ha sokwa daalụnụ hinne mba daalụnụ hinne Akabukwu akwadona na nke ikpeazụ a otu egwure ka ọ ya adụkwa mọwa ọkọchị ife anyị n'ọrụ ka anyị kene Elo White aka na-atụ rice na Nnewi anyị kene Elo White otu nwaanyị na-emesi ife ike ọnyanwụ nwata Elo White na Nnewi Elo White na-ebunata rice ọ na-atụ rice na-ebunata rice ọnyanwụ nwata
sọpọtụrụ ya bụ mama isi awọ o biri otu akpa rice wee sị ya na jisie ka anyị kenesibara ike si ya darụghị nne ife kwuru ka a na-eme onye na-esi ngọ nepụ n'anya na tata ya dume akabukwu apụtakwana akabukwu apụtago ihe afịfịrụ bụ tata ịnọrọ Anambra steeti bịaba na Nweke Akabukwu Ogidi Igbo anyị kelere gị darụghị nne Ogidi mana eziokwu otu a ka ọ dị mana eziokwu ube Ogidi marụ na ndị ọgazi amaka nụ mara ọgazi amaka mbenụ ezigbo ọgazi onye na-edo mụ n'Ogidi bụ na-ekele gị ọkpara na Akabukwu ka nwere ekpuru ibeba na-eme ọgbapụ na ọgazi na onwe na-erekọdụ ibe dị na-eme ọgazi amaka na-edo kedụ ebe ezi oyi mụchi bụ nwanne nke m ọlụzi nwere mkpama nweghị totoro mụ ka ndị ekwu maka ya ọgazi amaka na-edo asụrụ ibe na-emere ibebe ma nzu mmụọ niile na-ekwuru gị ga ma nzu ibe na-emere Akabukwu ga-aba ma nzu maka ya bụ ọbịa dịbacha ka ọ na-egbe amarụ ọsị ya Ogidi na-arụghị nne anyị ekene ye ife kwuru ka a na-eme ekwuru m gụbịaba Akabukwu kwadoro na nke ikpeazụ a nepụ n'anya onwe krused ka nke a nepụ anya ka ọ na-okwu ka mmadụ dị ọ na-eme tata na ọ nọ daalụ ife kwuru ka a na-eme ọ ya dume obodo ọbụla ị nọ ya ahụ bịaba na Nweke Akabukwu n'ebe ọ na-ahasụ taa ebe ọ na-eme na Nweke Akabukwu na Nweke Akabukwu ka ọ na-eme Akabukwu apụtakwana
onye gbanya pụta onye na-abụọ na-akụ mmadụ adịgwa ajọ ọbịa ka ọ na-akwado ịbịa nọ maka ọ naghị abịa mmụọ niile cherigoro anyị anabatagoro ajọ ọbịa onye ọ na-eje Suzuki Kawasaki Yamaha Rapa Trokanda Siakanda Yakanda Robo Amati Kango Onye Mulawa Yabigo Bond Eagle Speaker Speaker Ganja Global Was that Eagle Speaker? Bajeta Oh Bajaya will go Simolo Kolamata Oh I am going to go down. I am going to why you drag us around. Because why you drag us? I don't even Soya. Soya. My chief told me she got your own wine. Soya. When I will be there. As soon as I'm out of home. Every condition, Abata. Onye mkuu na-ekwu afọ ụzọ iri traza soya maka ụmụ nwanyị bụ chisi na anya ụzọ sọsọ ndị agadi
asị m na agwa ya ọgwụgwọ mkpuchi onye mkpu na-egbu agbawa ibe a na-egbu agwakwala ọgwụgwọ mkpuchi agwa ọgwụgwọ mkpuchi ibe na-egbu m na-ekpe mkpu a ndị nwere na-abịa ama m na-ekpe ahụ ọ na-achọ Honorable Engineer Ike Chukwu, all of you right. I declare. There you go, Mama. There you go. I want you. Everyone can look at that. Go.
Don't worry. Relax, young. Ọgbara na 1935 na agbagbazi ọzọ tata na mgbawa ọkọchị Akabukwu ọ na-abụ ha na Akabukwu kwadoro ochie mmụọ niile dachagoro onunu ha ncha niile kpụkwado n'elu o mere gịnị mgbe m kapere mpe oge ntụte ihe esi ka m bụrụ omere gịnị anyị ikpeazụ mana afụkwara ya tata ife gwuru ka ha na-eme ochie mmụọ niile dagoro onunu ha na-ebinye isi gbazi ọkpata ịnyaba ekwuru na 1935 ka ọ gbara last wee binyekwazie wee binyekwa ọzọ
Ala gaba never minded. You want to but I never minded. I can also place it. Now, never catch it. I never mind them. Yes. I can be more than Mary. Agabanet. Agabanet. Agabanet never mind them. As the more that we put on here. Number is your man, why I come on. Watch and I hear them more than somewhere got it. Man, why I come on. From the bottom, man, wife. I quite open the issue. What goes in this guy? The issue concerns Prime Minister. Oh, never mind that job. Allah don't want to go there. Allah don't want to go there. Never mind it. My brother. Oh, brother, bless you, man. I can't go back to Colombia and I have to go. Fire.
Instruction matters. If I tell you go behind on it. Ah, go you know. Okay, did I go? I'm going to buy my book. What do you have? One gun at it. Okay, Bible, you know, tell him. I'm not going to
Agora
ọ nwere ibe ya agwa ọzọ ụmụ ụwa Nalo, the chief security Akabuku, I can onye nke anyị ji ụlọ elu were mmanụ anyị ka na-echekwa ajọ ọbịa obere oge ọ ya abata I
Mano.
ozi mmanwụ ya bata n'ọgbọ ogidi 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 a sịrị mmanwụ ọbụla enwezi mmanwụ ọzọ ọjọọ na-abụọ
akabụ okwu na-edebe na Nnewi ochiatakwa n'azụ anyị ekelego ijele obi agụ ọdụlọfere kene dọkịta Nwaka Ego Okafọ ijele nwanyị ịyọ ndị Igbo anyị kenere gị Ọgọzi Amaka ayọ na mụ ndị akwụsịsịrị ihu ebe a na blọọgụ Michael nwanne mmadụ okwu ebigi na-eje ndụ onye ji fon ọrụ mmemme ọkọchị nke agabụ kedu ndị ọnwa Nnewi gwara ụmụ uwe okwuru ka anyị mara ife na-akpọtụ taa ịgba mmụọ ọkọchị akaba n'oge ụwa na nwoke nna nna anyị ụjọ ọrụ n'ahụ abịabịa chịkọọ ya achịkọchi ya na-abịa ọrụ abịa na nweke akaba pụtara ọrụ wee zuo ike ọrụ wee tụrụ ọgụ ọrụ mmadụ iche iche na-abịa moto na-emedebe ya nwere egbuchiga ya azụ wee mkpọrọ ime ahụ efu na ya egbochiri gị onye niile si anyị gosie na ebe niile na-edemụ ya na agadi ihe emewụtasị ya ka ekwuo daalụ ọnwa Nnewi daalụ anyị ka na-ele anya mbata ajọ ọfịa Nnewi daalụ nwanne m anyị ka na-ele anya mbata ajọ ọfịa Nnewi ọnọdụgo laif ịnepụzi anya na ya mfụ na moto ya kwụrụgo moto ajọ ọfịa Nnewi ọ kwụrụgo akwadobego ọnọdụ obere oge na oge onyi akwụkwọ na maka na ajọ ọfịa na ha abata obere oge
gaba akwa ịchọrọ ijere gị anyị dakpụ ya n'ọnụ bịanụ gị banye n'ọnụ ya gaa nakpụ n'ime amaghị banye n'ime enu nakpụ n'ime
Ajofia, better. Dalo. Aya anabata Ajofia n'oge na-adịghị anya. Aya anabata Ajofia Nnewi nwanne dalo. Oge na-adịghị anya aya anabata Ajofia Nnewi. Baka. Anyị na-anya mbata Ajọfịa Nnewi. Anyị ka na-anya mbata Ajọfịa.
Dem body ya Daniel, dem body ya be. Ah maru be. Ai fe kuru ka na eme, de ba ya daru ro yin na mo chi. Na mo chi. Daru hin na mo chi ai yo ga zama ke go tata. Akunefe, nyame go data. So what the hell? Daro. Wonderful. I can nanya ajo fiankai. Abongo, daro no hinne. Hello. Nai. Daro no. Yes, yo. Ọkụ si adọ na-adị mma ebe anyị ka nọbụ na mmọnwụ ọkọchị agaba ukwu na-arụ n'ohinne nwadi na-arụ anyị fụrụ mbunye mpụtara ajọ ọbịa Nnewi ka anyị na-elekwasị anya kịta mmadụ akarịa oifo daalụ mara eziokwu otu aga ọ dị mara eziokwu daalụ oifo anyị ka anyị nọ nwanne m ajọ ọbịa Nnewi ebunyigo mara eziokwu oife kwuru ka a na-eme the evil forest of Nnewi, Obunyigo. The evil forest of Nnewi, Obunyigo. Otu nkịtị agaba ugwu na ha abata nwayọ nwayọ. Otu nkịtị agaba ugwu. Kedu ndị akụ aka? Nyerukwa ọrụ ndị egwu aka n'ụrụ. Gere mmenụ. Ebee ka oke dị asọ nọ? Ajọ ọbịa ka anyị na-akwado ịnabatara. Anyị ọkwadebe anaghị akwado ịmapụ ya nzu n'ife gwuru ka a na-eme n'ọdị evil forest of Nnewi. Ife a na-ekwu agba ogidi na Nnewi ọ na ha agbapụrụ ya nzu. Ọ na ha agbapụrụ ya nzu ife gwuru ka a na-eme otu a ka ọ dị. Ife gwuru ka a na-eme mana eziokwu
otu a ka ọ dị anyị fụrụ lagasị ya alụ onye ga-abụ OPP onye na-akwa ekwe the Ebo Forest of Nnewi Obunyigo ọ na-abatazi na ya wụ mmemme mmanwụ ọkọchị nke ndị Akabukwu na-ebibe the Ebo Forest of Nnewi Obunyigo ọ ka ọ dị the Ebo Forest of Nnewi ka anyị na-anabata ife kwuru ka a na-eme the Ebo Forest of Nnewi the Ebo Forest of Nnewi the Ebo Forest of Nnewi anabata nwayọ nwayọ one side so hapụrụ ha n'ọbụrụ ka ha bịarụ the Ebo Forest of Nnewi the Ebo Forest of Nnewi the Ebo Forest of Nnewi Ajọfịa Nnewi abatago the Ebo Forest Nnewi Ajọfịa na mgbawa ọkọchị ndị Akabukwu na-eme the Ebo Forest of Nnewi anyị na ha anabata onye ahụ na-anya gapụ Demotu biko nyere anyị aka biko ibe onye na-ekwuru spika kwụsị ndị spika nenu gapụ ebe ahụ kemere mere ife a ịkpatụ spika ahụ ekwu ụgwọ ibe onye na-anaghị nenu gapụ ebe a abadọga ahụ ana m ekwu ihe anọ abalị Igbo anyị na-anabatazi the Ebo Forest, the famous Ebo Forest Nnewi. Ajọfịa nke na-edo. ka anyị na-anabata Trademark ndị Nnewi. ekwu ahụ na-akwụsị onye ọrụ na-ebe ekuziri umefu onye ji microphone debe eku ume ka mana ọ na-ịma ebe a na-eyi eku ume ime ife isekuru ambịa ihe eku ume ihe eku ume kwuru m aka Biko, onye ụmụ anyị ebe a karịrị na-ekwu aka ọbara kịta biko chi kwukwe.
Gazo afebe biko. Gabana azulinu cup. Nínú gáàbù gánà bẹ́ẹ̀ tó mọ́ra náà dùn. Yẹ̀rọ wà ní àná aṣọ wọn ní láti ọmọ ẹ̀yà tó ní nàgítà. Yẹ̀rọ wọn ká ìbẹ̀rẹ̀ sí ní ike nke obi na-akọ ya gara ibu ngwa nọ n'ime mmụọ anyị agọzi ilu Don't worry, I have here. What is it? Don't shift on back. Don't be good. Don't be good. Be good. Be good. Shift on back.
Thank you.